ọ ga-ada onye bụkwa eburu ụgwa ya ebe ọ bụ ube ga-eji onye nwe ube ga-aghọrọ ube o Chineke nna biko ka ụmụ mmụọ na-alụ ọrụ ọma n'ala Igbo ndị Igbo sị na mmụọ na-egbu ama ga-agasị ọcha ọ ga-agasịrị iwerere gaa ka akụmiri igwe gaa ka mmụọ ọnwa mgbe na-ayọ mmụọ Chineke onye ji ike niile n'ụzọ dị iche iche o nwere ofu ife mmụọ Chineke na-agwa nna mmụọ kịta sịrịkọta ma nkọwara Jesu gbane n'obe ka ọgba ndụ ọbụla ọgba ndụ o si n'aka ndị Igbo nwụrụ anwụ o si n'aka ọgwụ agwọrọ agwọ o si n'aka ndị ọjọọ dị iche iche chọrọ ibegide anyị Igbo si na ọjị ya iwetara anyị agụrụ mmụọ nke ji ego n'ime wee na-asị na onye bịa be anyị ka ọ bịa gbuo anyị ọ ga-ana ụmụaka sị na fọdek ga-abịa n'azụ fọdekin ọ ga-ana mkpu ga-abịa n'azụ mana onye ji ụkwụ ọma wee bịa ọ ga-ana ọ ga-ejikwazi ofe ọma wee na o Chineke nna biko afọ a na-etu ga-erika anyị ga-aga ọjị gojie echi maka aga ụdọ ọjị gojie echi ntị echie ndị mmụọ mana amaghị ọmụmụ Chineke biko n'ụzọ dị iche iche o nwere ife dị mkpa nnukwu anyị na-ayọ ka onye ọbụla bụ onye eji aka dị ọcha ya nwere onwe enwere asị ata apịa ma obi agba na nchịkọ enwere onye anyị bụ n'obi na ndị anyị bụ n'obi ka na obodo a ka na ofesi ebe ọbụla eji onye ọma eji onye aka dị ọcha Igbo sị na ada egbu onye aka dị ọcha ada egbu onye aka dị ọcha ayọ mmụọ Chineke ọ bịara egbu anyị na-achọrọ nchegharị ya bụkwa onwe ayọ mmụọ Chineke ọzọ n'ike na ebube n'oge ọbụla anyị kunili ndị Igbo sị na onye kuni ọtọ amara ebe ọ na-eje onye kwụrụ ọtọ okwu ya kwụrụ ọtọ na ayọ mmụọ Chineke biko ego anyị ga-agụ ka ọ bụrụ nke anyị agụgbuo ori mmadụ na ego anyị gọgbuo ego mgbari ego ụtụ maka na onye ji aka na-agba ego abụrụ nke ọwụ ọtụ ka ọ na-atụ onye na-anyụ mamịrị ada efe baịbaị aka adịbizi ofe gosibeje aka ya bụ ife maka na onye ibi ada agwụ aja a sị na ọ bụ na nwa na ha ka ihe eji mụ ya nwa onye ibi ga-eju obe niile